Oge ndị Igbo lụkwaranụ, Igbo zukọtaranụ, Ugwumba panigaranụ. Oge ndị Igbo lụkwaranụ, Igbo zukọtaranụ, Ugwumba paniela. Ikenge, ikenge nya ka m na-ekwu okwu ya. Mba anyị nya dịba kwakwa nya dịba na-adịba Igbo na-achị nye m ikoro nji etini mmanwụ aja agụ nọ na-eme ọgba m n'uche, ọgba m n'ọnụ osolo sagba n'uche gbuo ogori otikwa onye nwa na-akwọ ka nnataba ihe eri odogwu n'ezi onye ka anyị akọrọ ọdịmma Igbo na ọ na-awa m n'aba ọganiru Igbo na-echu m ụra. Mana ka m jụọ unu, obodo enweghị nsọ na omenala anafa aga n'iru? A sị na onye chefuru ochie na ọfụ ada akpọ ya ihe, ọkwa eziokwu? Ka nnataba mụ ma ogbu ọja ndị Igbo nwa na nka alụsị omesuru eke na-abara onye mba ihe bụ n'aka nna ele alụsị afọ agọrọ mbọchị eke mbọchị ahụ ka m ji akpa aja ike nene m ma nka nke unu a pụrụ tụwa egwu agwọ akụkụ ọfịa udene pụrụ tụwa egwu na-ekene m anya ka nnataba ewuo m. Igbo mụrụ nze m ọzọ, ekene m unu. Anọ na ndụ mmiri, ndụ azụ, mmiri atana ma azụ anwụ na wee na-asị na anyị ya dịka echi na echi ada agwụ agwụ. Na nke tata, ikenga nke tata, ife anyị jiri bịa bụ ngọzi si n'aka nna wee na-eru n'ebe nwa nọ, ngọzi nna na-agọzi nwa ya. N'omenala Igbo, ọ na-awụ nwoke teta ụra n'ụtụtụ jide ọjị n'aka, ọ kpọkuo enu, kpọkuo ana, kpọkuo chi kere ya. Ife ọzọ ọ na-ayọ bụ ngọzi. Mana nke ka nke bụ na nna nwa ya nọ nso maọbụ nwa ya mere ife ọma, na-ekene nwa ya ekene pụrụ iche, n'agbanyeghị na ife nwa ya mere bụ ife o kwesịrị ime, bụ oke na ọrụ ya. Dịka nwatakịrị natara gote mmanya ọkụ nye nna ya, o nwere ụdị ekpere nna na-ekpere nwa ahụ, maka na a sị na nwa ma nna ya fa amalụgwo ndị gboo. Ọ bụrụ na nwatakịrị na-anata gote mmanya ọkụ, gote ife ndị ụfọdụ wetere nna ya iji gosi na ọ ma na ebe a ka ya si, maka na onwe ha agbụrụ enweghị ebe ha si, o nwere ngọzi nna na-enye nwa. Ọ dị ụzọ na-abọ. O nwere nke bụ ekpere kwa mgbe kwa mgbe, nwee ngọzi nke bụ na nke a bụ nke nwoke na-enye ikekwe mgbe ọ nọ n'akwa ọya, ọ na-anazi ya na nke ahụ bụ nke nna na-enye. Nke a bụ nke na-esi na-ada n'obi ọfụ na-echi, mana nwoke nwere ike ọma mgbafe ọgbọ ọma mgbe ahụ ịma na nke ahụ ọ na-enye ya iche. Mana o nwere nke bụ nke kwa mgbe, nke ahụ dị mkpa mgbe niile kwa. Nke a bụ mgbe ọbụla ị mere nna gị ihe dị mma, o nwere ngọzi ọ ga-enye gị. Mana ndị Igbo, onye nọ nna ya nso na-enweta ngọzi ndị a, maka na ọtụtụ ụmụ okorobịa be anyị, kachasị ndị ntorobịa anyị, na-esozi ihe ọgbara ọhụụ, chefuo na enwere ihe bụ ngọzi. Ụfọdụ na-afụ na nna ha adọba ha ego, ọ dọba ha akụ na ụba, onwe ha ụbara ana, chefuzie na ihe bụ ihe nketa na ihe nrita na-esi n'aka nna. Echefa na ọ bụ ụgbọala, na ọ bụ akụ na ụba, chefuo na ọ bụ okwu ọnụ nna jiri gọzi nwa. Ọ bụrụ dị ndị na-eje ụka, mana mgbe Chukwu gọziri Abraham, ihe o ji gọzie bụ okwu ọnụ. Mgbe Abraham gọziri nwa ya bụ Isaac, o bunyeghị ya akụ na ụba, ihe o nyere ya bụ okwu ọnụ. Isaac pụọ jee gwube onunu, gwube mmiri, kọba ugbo. Mgbe Isaac gọziri Jacob, o vunyeghị ya ụgbọala, o vunyeghị ya ụgbọelu, o nyeghị ya ụbara ana. Ihe ọ gwara ya bụ gịnị? Okwu ọnụ ka o jiri gọzie, nke gosiri na ngọzi nna na-enye nwa abụghị ihe akụ na ụba a na-agbakọ. Ihe nna na-enye nwa dịka ngọzi bụ okwu ọnụ. Ihe asị ya n'obi ọ gwara nwa ya ga-eme bụ ihe ga-eme. Etu a ka o si wee dị mkpa na nwatakịrị ọbụla bụ onye Igbo, ọkachasị ndị ntorobịa rugoro ife eji mmadụ eme, ị na-agba mbọ n'ife niile ị na-eme, echefuna ị na-anata ngọzi ya n'aka nna. Na-agba mbọ oge na oge ọbụla ị nwere ohere ịfụ nna gị, gbaa mbọ fụ na obi dị ya mma ka o nwee ike gọzie gị. Maka na ọ bụrụ na nna gị agọzighị gị, ọsọkwa gị nwee ụgbọelu ọgụ, ị ganụga nwenụga ụgbọelu, ụgbọelu ahụ egbuo gị. Ị nwenụga ụgbọala, ụgbọala ahụ egbuo gị, ndị ohi egbuo gị ebe a na-ezu ụgbọala ahụ. Mana ọ bụrụ na ị nweta ngọzi ya n'aka nna gị, ebe ọ ga-anọ wee sị gị, "Nwa m, na ị ya anọ ka nka," iwu ka ọ bụ na ị ga-anọ ka nka, maka na ị mere ife nka. Maka na ọ na-eme nwata nọrọ okenye nso, ọ taghị ibegiri ọjị, ọ taa anụ kpọrọ nkụ. Ngọzi ndị a bụ ife dị mkpa. Ọ bụrụzie na nwoke na-agba egwu ụna, o nwere mgbe ọ na-eruwe o nee anya na otu chi aka n'ibi ya, ọ gbọọ nwa ya nwoke. O nwekwara ike nwee ụmụ nwoke 8, 6, 7, mana ọ ya agbọsọ ndị ahụ ọma bụ ndị nke ya, maka ọ na-ara agụ mụchaa ụmụ họrọ ndị bụ nke ya. O nwere ndị ahụ bụ ndị na-abịa ya n'obi. O nwere ike ọ bụrụ diọkpara, nwee ike bụrụ diọkpara nke ngọzi nke a ya agbanyeghị ma ọ bụ diọkpara ma ọdụdụ nwa. O nwere ike bụrụ ọdụdụ nwa bụ onye na-anụ ya nso, na-eme ya obi aṅụrị, na-ekunye ya mmiri ọṅụṅụ mgbe ọ dị ya na mkpa. Ọkpọ onye nke ahụ were ngọzi ya nye ya. Mgbe a ka ọ ga na-asị ya, nwa m, ihe akacha ọgbọ gị, ọgaranya dị iri n'obodo a, ị ga-eso n'otu onye achọba ndị a ga-eji maatụ n'obodo a. Nwa m, ị ga-eso. Ife ọma ga-aghọkwana gị afịa. Onye gbaba gị na mmanya na mma, onye gbaba gị na njọ ya na njọ, onye chọrọ ka o yi eme gị ya nwekwakwa ọdachi ọzọ, onye tụkwuru n'ụzọ chebe gị ata na ịṅụwa ya mmiri, onye gụba ndụ gị ọnụ ya tụfuo nke ya. Mgbe a na-agwa gị ụmụ okwu ndị a, a na-edekọ ya na mmụọ, na be ndị mmụọ. Ọ na-agbakọ na-adọkọ, maka na ọ na-abụ ide iju ohimiri, ide iju ogwugwu, ọkwa aja. Ọ bụ na mmiri ruo ebe ọ na-adọ, ọ dọkọ ju ọkwa aja were pụọ. Ihe a bụ ndọkọnọ ka a na-adọkọnọrọ gị ngọzi pụrụ iche, ndụrụga ndụ ngọzi. Oge abụ gị nwa richaa uru dị na ya n'ụwa a, i buru ya bufee n'aka ụmụ nke gị. Ya bụ ngọzi a dị mkpa. Na mpịachi, ndị be anyị, cheta na aka m bụ onye nke gị, Ambassador Chief Obiora Amaechi, Ogbuọja ndị Igbo, ọzọ dị m ugo ebe n'aja. Mana o nwere ife anyị agaghị ichefu, anyị ama nchefu nke a na ọ dị mkpa. Ife ọbụla ị na-eme dịka onye Igbo, ụfọdụ n'ime ndị ntorobịa anyị na-ejezi n'ebe a na-agba m egwu awantịlọ unu club, na-akpọ nkwụ nkwụ katara arụ, a na-etu ha aha dorime. I were nnu kwuru nnu, puku kwuru puku, njeri kwuru njeri, goo otu ekpe mmanya ṅụwa, mana nna gị ahụbeghị akpa osikapa, akpa rice, ọ hụbeghị ma ọ bụ otu ekpe m nkwụ ọkụ iji were kpee ekpere ụtụtụ wee gọzie gị. Ọ hụbeghị nri ọnụ ri, ị naghị azị ya nso. Ihe o ji mara gị, Chukwuemeka, Uchenna, Nnamdị, afa ya n'ebe ị na-aza Nnamdị, nna gị ahụ dị, mana ị maha na ọ dị. Ụmụ ife ndị a a na-ekwuzi, nna gị a na-anụ ife ị na-eme n'iro, ọ na-ana mmụọ n'obi ọjọọ, nwekweghị ka ọ gọzie gị. Ife ọbụla ị na-eme, nna gị ka nọrọ ndụ, agbajọ na ngọzi a, ọ kachasị mgbe ọ nọ na-akwa ọya, za ya nso, ọ dị mkpa mgbe ahụ. Ebe a ka anyị ga-apịachi nke tata, wee na-asị ife dị onye mma dịkwa chi ya mma, nke onye yọrọ chi ya dị mma ya bịara ya, onye chọba nke dị njọ ya eru ya aka, maka na ife ọma na-amịta mkpụrụ, ajọ ife na-enwe ọdọ, ajọ ife na-esi isi na-esichi obodo, ajọ ife bụ alụ. Mana ezigbo ife na-abụ ọda na ana, ọ mịa mkpụrụ, ọpụta, ndị mmadụ eso riwe uru. Mana ajọ ife nwa anwa mịa mkpụrụ, nsogbu adị. Wee na-asị ndị Igbo, osisi ha na-abụ ọ mịa mkpụrụ, ndị mmadụ anwụba, ọ sọbagokwa ihuhu, chịgba mbọ kụchasịa ya ka udo wee dị n'obodo. Ka emesịa nụ. Ikenge Igbo na-ebinie m ka nchịkọta agwagwo m unu gboo gboo. Mbọsị bụ na okokporo jere sawa akwa mawa ọsọ ịnụ nwaanyị, agụbagwu ya ọkwa eziokwu, maka na okenye ibu na iwuribi eji aka ya wee gbuo onwe ya. Ka nnataba kene onye na-aṅụ nkwụ kpacharakwa n'anya ya. Maka gịnị? Onwe ka isi ṅụba nkwụ aṅụbụ n'uche, maka ịnwakwa aṅụ aṅụwa uche soro mmanya wee na ọ bụ ijiji anaghị anụ ndụmọdụ na-eso ozu ana n'iyi, ikekere mkpọ na-eso mmanya wee na. Nwanne m, gba mbọ ka ị bụrụ onye Igbo, ka nnaba ihe eri odogwu n'ezi. Onye ka anyị akọrọ na egbe tụrụ bụrụ mkpume ribe enu, ọ bụ n'isi onye? Maka na mbọsị ọ bụ na mkpume jere ribe enu, ite na ọkụ achịrị uche n'aka onye na-amụ iche n'ọma ahịa, ọ bụ n'isi nne ya ka ọ bụ n'isi nne ya ka ọ ya ada o ji ya n'aka. Igbo bụ Igbo, ka nnataba dị m ugo ebe n'aja mmanwụ etiri n'ụkọ mmanwụ, ka njebe Igbo jebe uru, ka ọ dịrị anyị na mma. Ikenge. Ugwumba bụ